Ndewo. Welcome back. And today we'll be talking about expressing one's feeling in Igbo language, expressing how you feel, what you feel like doing in Igbo language. And expressing yourself in Igbo language since is also making some simple sentences in Igbo language. So stay tuned. How do you say I love you in Igbo language? I love you. Ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya. How do you say I'm hungry? Agụrụ na-agụ m. Agụrụ na-agụ m. I want to eat. Achọrọ m iri nri. Achọrọ m iri nri. I'm tired. Ike gwụrụ m. Ike gwụrụ m. I want to sleep. Achọrọ m ihi ụra. Achọrọ m ihi ụra. I'm not feeling okay or I'm sick. Ahụ ọkụ na-eme m or ahụ adịghị m. Ahụ ọkụ na-eme m. That one is I'm feeling feverish. Ahụ ọkụ na-eme m. I am not feeling okay or I'm sick. Ahụ adịghị m. Ahụ adịghị m. Another word, I want to use the restroom. Achọrọ m ịga ụlọ mposi, not achọrọ m ịga na toilet, no. Achọrọ m ịga n'ụlọ mposi. Achọrọ m ịga n'ụlọ mposi. I'm happy. Obi dị m mma. Obi dị m mma. I'm thirsty. I want to drink water. I want to drink water. I'm not feeling okay. Remember we said it. I'm not feeling okay. Ahụ adịghị m. I am strong. Ahụ siri m ike. Ahụ siri m ike. These are the few words. See you in my next video. Thank you for joining me in today's class. See you in the next video. Ka ọ dị. Daalụ.